Face by Sue Beatty, adapted by Ijeoma Ukpong. Anya, eyes. Anyị na-eji anya anyị agụ gbasara ụwa anyị mara mma. Ntị, ears, maka ige ihe niile. Ọnụ, mouth, iri ihe dị iche iche. Imi, nose, iku ume na-eme ka anyị dị ndụ. Agba, chin, anyị na-emetụ agba anyị mgbe anyị na-eche echiche. Eze, teeth, chịa ọchị, ọ dị gị mma. Ire, tongue, ọ na-amasị anyị ịracha ihe ụtọ. Nti, cheeks, ọ na-eto mgbe anyị na-afụ ife. Nku anya, eyebrows, na-akpali elu na ala. Ntutu, hair, ntutu anyị, okpueze anyị. Daalụ ndị na-ege ntị. Ka o mesịanụ.